resilience, unity, and pride. Today is no ordinary day. Their beloved community has been chosen for this month's contest, and the joy is infectious. Obodo is just like a symbol. Anyị na-hide ya hide. Ahaidiala ya n'obodo na ikekwe na amahụ mgbe a dara ga hide ya. Mana ahaidiala ya ọ nọ n'ala ụlọ. Anyị emeela na kansụl ime obodo were West, mee na kansụl ime obodo were North, mee na ọtụtụ kansụl ime obodo dịgasị iche iche. As God may have it, ya abịarute na kansụl ime obodo isi ala mba nnọọ. And that isi ala mba nnọọ anyị asị oke n'ọhụ n'obodo Ụmụnkwụ ọkwa ya? Yes. Ka anyị ga-anọ eme ya wụ ihe. Ihe nọ n'Ụmụnkwụ wụ onye mezue ọma ya so meziri ọma. Onye mekwanụ ka ọjọọ anyị agwa ya so mere ọjọọ. Palace anyị Palace of Peace or Palace of Justice. Ọ wee ebe emegbuwe gị bịa na palace. Gị nweta ezi ikpe agha na-ekpelela onye ọmara ma iji ego ma iji ego. Mgbe ọ bịaga na palace Ụmụnkwụ, ịbịaga sị na ọwa ya bịa ya ebie ihe ọbụla ekwu na palace bụ final ọwụ ihe Ụmụnkwụ niile kwatụ. Etere m na alapụ na nwaanyị ọbụla na-ele ihe ya anya n'ihu na-ewe agba yiri anyị agafela n'ihu ndị ekpe efe isi mbuzi anyị na ụmụ anyị kwuru mkpa na anyị na ụmụ ga-anụkọ n'ọfụma ndị etikwuru na ụmụ akwụ nne anyị na ụmụ ga-anụkọ n'ọfụma so n'aha ndị Ụmụnkwụ dịka ndị President General n'okpuru okwu ya akwụkwọ iwu onye isi Council of Chiefs ekele n'ụlọ abakọrụ egeru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịagba ma ihe riri n'ikpeazụ kerenụ ya nnọọ ayigbo mara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tọzde bụ abalị 18 nke ọnwa 12 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụha nwa gara mma ya zụziri nke ọma baba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ lee n'odogbo Kaisedo amamme na ghọta nwoke na-ede ilu na chaja ya na-azụ ha na-ewere amamela ghọta ekele ọha na eze nwaanyị ọma amakwa m na ewọla chaja dila eji m ede ilu na chaja I deal on chaja water chaja Igbo m chaja na-acha mmiri mmiri uche hapụ maka n'ụtụtụ ka nkwe ekele kedu ọha na eze ọma na asalachu na bọla ụlọ otu unu dịkwanụ eji maka nọ n'ọfụma ndewo nọ ndewo ka ọ dị nwaanyị ọma achọrọ m ime ka ị mara na isi na-edi lizon chaja na-acha mmiri mmiri yes ndị bi na-ebuchi ebubata nke gị I don't understand. Ọkwa agbala m gị ihe na agbala m gị ya na mbụ eji m esi na mba Zimbabwe ebubata my charger. Ndị kwanụ mgbe kọntena gị na-eji abata secret nke ị ga-ama na nnọrọ ekpue mana one day achọrọ m iwu distributor gị gba nkịtị uche achọrọ m iwu distributor gị nwaanyị ọma I'm planning something huge for you this Christmas but on one condition ya bụrụ na ị maghị mara o nwere ala ka isi wetaghara m my charger I will take you out. Ị hụrụ Christmas aga m eme ya ka ọ dịara gị hot ka ọ dịara gị mma uche you know aga m enye gị ihe ị chọrọ n'ekeresimesi yes gị nwaka I will gị nwaka ọwụ onye ọzọ mụnwanụ you no trust me uche atrọsụzi m gị why you no trust me ikwela m nkwa too much enwe ofu imeere m enwedo ofu m ga-ejide aka siri ekwenye uche emeela m ọ gị nwa na aka ọsọ ya mgbe ụfọdụ gị nọrọ jụkọ na-enwe gị ajụjụ sị kedu ihe na-eme onwe ka uche si bịa nnọọ kpecha m nkwa ya agbawa onyụpa nwaanyị ọma gị na-eme dị gị ihe you know the shame how say you go promise person something no go do you go promise Clara, another one you know the shame. You know the shame. Say person go promise you something
at the end gị bịa disgrace onwe gị onye ahụ akansụl promise ahụ Give me again, you come and promise me and uche see biko abeg eji m Chineke rịọ gị n'ụtụtụ no dey promise me again. Ihe ọla promise gị promise and fail I no need am. Clarity Chineke na-arịọ gị onwe ka m si promise gị ihe akpapụzila m iwe. Ihe don dey akpapụzila m iwe. Jiri ekweghị onye na-afọ a ya kwụrụ ọnụ. Ị hụrụ promises gị ndị ahụ akwa ya ya kwụrụ ọnụ dị isi I don't want to ime ka ị mara I don't want to ime ihe nchọrọ ime ka ị mara enough. ị hụrụ chaja ma ịnwa anwa jide chaja ma baa afọ ọhụrụ. Uche nwe chaja gị ji point of correction. Point of correction. You will not like the other side of me. Uche nwe chaja gị ji. Enwe chaja gị ji chaja m ji chaja ure nna enyekwala no me ahụ. Mama sikwa okay ka mmere gị ebere because I know say you no get money I make you dey tell me say make I buy charger. Okay. Ma gakwa ga sara gị charger abụọ. You no get. Another offense. You no get. Another offense. Ị kọ ha na m ọnụ ọzọ. Original charger. Is well. Ọ dị mma. Nsogbu adịghị. Ewurichara ji nwata kpọọ ya mpi na agbịrịgba ọkọ. Nwaanyị ọma gara were chaja mkpere m ike. Ọha na eze na-ekekwanụ ndị na-amaghị ga-abịa ugbu a kpuwe na Uchenna Clever adịm hash on Clara ike gbọrọ ka ọ dị Igbo mọrọ nze ma ọzọ n'ụtụtụ a anyị ga-eleba ya anya bụ okwu aka chịburu steeti Ebonyi ma bụrụkwa onye minista na-ahụ maka ime njem ọkwa ya bụ Umahi minista na-ahụ maka ọrụ n'ala anyị bụ Umahi bịara kwuo na Tinubu emeela nke ọma n'ala Igbo na Tinubu perform na wonders perform na signs n'ala Igbo ama mme na aghọta na ọ bụ n'oge gboo ka ndị Igbo na-ebe akwa na a na-emegbu ha emegbu na anaghị akpanyere ha anya na anaghị eweta mmepe obodo na mpaghara ha mana na ịhụrụ na ọchịchị Tinubu anyị nọ n'ime ya na ihe ndị dị otu abụrụla akụkọ mgbe ochie maka na Tinubu ebirijigo ya Tinubu ewetala mmepe kpọrọ aha n'ala Igbo. Tinubu arụọla ihe ọ ga-abụ ndị Igbo lechaa ha na-akọrọ ya aka. Na n'ihi ya ndọgbu ahụ ụfọdụ ndị n'ala Igbo na-adọgbu ka e nwee Biafra ha kagbuo ya. Ha kagbuo ya they should cancel it. Maka na Tinubu etiela ịgba n'ọrụ n'ala Igbo. Etinyela ndị Igbo ọnụ ọchị n'ọnụ. Ihe aka Umahi ikporo anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị ị kwenyere n'okwu Umahi ikporo ka ọ bụ na ị kwenyeghị a sị gị nyekenee ihe Tinubu mere n'ala Igbo pacent give am pacent rate am si n'otu pasentị ruo n'otu narị pasentị 1 to 100%. Kedu pasentị ị ga-enye ya? Kedu ihe ọ bụ Tinubu medere n'ala Igbo ị nwere ike ichetara ọha na eze n'ụtụtụ a? Nke a bụ isiokwu anyị ga-eleba anya n'ụtụtụ a n'ihi ya ị ga-agbalị gaa na Facebook anyị gaa ebe ahụ gakiriwe anyị live. Iruo Facebook gị search ya maka Eco FM ECHO FM maọbụ gị chọọ 100 Eco FM 100.7 klik kpakpam kiriwe anyị ebe ahụ zibatakwara anyị ozi ọ dị oke mkpa. Uche okpi nyere m ọ gbụgakwana m agbụga n'isi o uche si were oversize okwu were nye m ọ dị egwu ọ m nyere gị ka ị hụrụ ya na akpa mbụrụ okpi na-amaghị onye nwe gị hụ ya na akpa mbụrụ ọ daala m nyere gị ọ daala m nyere gị mgbe ị na-ama ịga aka na otu ụbọchị aga m eburu agbọ na akpụ ga-eme ịga aka ihe ga-anụ abụrụ chọghị nwaanyị na-anaghị enwe nsọpụrụ na-anaghị asa anya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ka anyị gbapụ ya ọsọ nyeke n'anya na akwụkwọ akụkọ Vanguard gezie ntị nke ọma. Akpọbeghị beans akpọ akara na-esi the best is yet to come ka Trump gwara ndị mba Amerịka bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ebe niile bịara dere jinjin n'ụbọchị ụnyaahụ na steeti Enugu dịka otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC mere ngagharị iwe na steeti ahụ n'ihi ọnọdụ enweghị nchekwa. Ụgbọelu kpọkasịrị na steeti Imo
mmadụ abụọ nọ n'ọnọdụ amaka eme ugbu a n'ụlọ ọgwụ ka akụkọ a nụrụ kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụnụ anwakwala anwa chọọ isi n'azụ ụlọ aga amamaka iko mba ụwa bụ World Cup ka mba DR Congo gbara NFF na ndị Super Eagles ala anyị. Ụlọ ikpe egbochiela onye nsepekịtọ jeneral ndị uwe ojii ala anyị ma gbochiekwa ndị uwe ojii ala anyị ịmalite ijichi ndị bụ ụgbọala bụ ugegbe ojii bụ tinted glass gbaa gburugburu ala anyị. Egbuola mmadụ 4 gbim ozu ha dọrọ ma tọrọ ọtụtụ ụmụ nwanyị na mwakpo ọhụrụ ndị ọkpa egbe bandit wakpoghara steeti Benue bụ akụkọ na-ada azịgbakwa na-akpọkwa akụkọ Vanguard na ya bụ otu akpọkwa akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ego naira agbadakwuola n'ebe ego dọla dị. Ọ da ha na gbirigidi m ka mgbidi Jericho n'ebe ego dọla dị dịka otu dọla bụzi 1,000 naira, narị naira 4 na naira 92 ya bụ 1,492 naira maka otu dọla n'ahịa mgbanwerịta ego parallel market. Ụzọ dị mma edurula otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC gakwuje Tinubu iji hụ na aka chapụrụ ya bụ mfanye aka n'ọkpọ otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC bagidere. Onye isi ala Tinubu ga-ezigara ndị ụlọ nzukọ omeiwu ala anyị ego atụmatụ mkpata na mmefu nke afọ 2026 n'ụbọchị Fraịde echi na-abịa abịa bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na abịa n'ala Igbo Tinubu emeela nke ọma ka Umahi kwuru megide okwu abịrịbe kwuru gbasara ndị Igbo. Ị gaghị agba onye agụrụ na-agụ si ya bịa kpụwa ego ụtụtas ka ndị otu pati ọzọ gbara Tinubu bụ akụkọ na-ada tọrọbọlọ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akụkọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị obu egbe agbagbuola onye agha gbim ozu ya dọrọ ma tọrọ mmadụ 13 na-eme njem n'okporo ụzọ si Awuchi gawa Okene. Ọ dị egwu. Ọ dị egwu. Nalụkwanụ m akụkọ. Ike adịghị ejitighị onye agha awụ ka o chekwaa ha. Ama m ghọtara. Maka na elezi ya nwa agbara ya agbatu lezikwa ndị niile atọrọ. Ha. Ọ dị egwu. Insecurity n'obodo anyị bụ Nigeria. Everywhere. Kwe hụkwara ya n'ụtụtụ agụkwara ya. Enwezi ebe ị na-aga n'ala obodo anyị bụ Nigeria. Ya wụrụ na ịdị safe. Ha mi ghọtara. Everywhere tiri isi insecurity. Everywhere enweghị nchekwa. Uche na wow, m ka ga-esi eme ya na Disemba. Ike agwala ndị opposition ndị pati ọzọ agbala ha onye isi ala Bola Tinubu si ya na onye agụrụ na-agụ anaghị akpọ tas. Mana uche o. Ịmakwana na obodo anyị bụ Nigeria ma onye agụrụ na-agụ ma onye agụrụ na-agụ. You go pay. Maka directly or indirectly. You are paying. Ịkwụgo ụgwọ ya. Otu a. Maka ihe niile ahụ etiri ego n'ahịa ịbịa ga-azụga ya. Otu ụlọ isi mee ya ọwụ ndị ụlọ ọba ego. You are paying. You are paying daily. Ọ dị egwu. Ndị a agwala ha onye isi ala Bola Tinubu ha na a hungry person no dey pay tax. But we are paying. Ndị agụrụ na-akọ na ha anaghị akwụ tax. N'ihi ya tasịla anyị. Ya tasịla anyị o. Ya kwụsị ịtasị anyị, ọ tasịgbugo anyị. Ka nke ahụ na-ewu gọvanọ steeti Imo bụ Hope Uzodimma akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard wee na-akọwa na ọ bịara n'ọdụrụ ndị otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC gakwuje Tinubu iji hụ na aka chapụrụ ya bụ mfanye aka n'ụkwụ strike otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC bagidere. Ọ dị ego ike agụla ọnwa oyoko na Abuja Hope in London.
in Abuja. Osofia in London. Ọ dị nwaanyị ọma ego naira agbadakwuona n'ebe ego dọla dị ọda ha na gbirigide m ka mgbidi Jericho n'ebe ego dọla dị oredi izugo ọwụ ha n'onwe ya n'ala n'ebe ego dọla dị dịka otu mkpụrụ dọla otu a otu mkpụrụ dọla 1492 naira na mgbanwe anaghịa mgbanwerịta ego parallel market ọ dị egwu uche ike agwụkwala o ike enwedị mgbe ihe a na-aga below this price gasị ọrụle 800 ma 700 ma 500 ọkwa rụkpụrụkpụrụ from 15 to 14 to 19 to this ọ na-agafe ekwekwe igwe bife na ya ruo 17 ọ dị ego egbuola mmadụ anọ gwi m ozu ha dọrọ na ma tọrọkwa ọtụtụ ụmụ nwaanyị na mwakpo ọhụrụ ha ndị ọgbegbe wakpuru steeti Benue uche steeti Benue agwụla it don't finish ama maka nwekwara ndị ka bi na steeti Benue ọ ka nwekwara mana ihe ị na-ekwu abụ ihe gọvanọ steeti ahụ bụ Hyacinth Alia na-ekwu ya nwa na-agwa gị na ha na-agbalị mana kwa ụtụtụ kwa abalị ka anyị na-anụ akụkọ ọjọọ na-esi na ya bụ steeti Benue na-eme gịnị na-apụta ọ dị ego Chineke chiwekwa ndị ya ka ọ dị nwaanyị ọma mba DR Congo apụtala ha gwa NFF na ndị Super Eagles ala anyị na ha nwakwala anwa chọọ isi n'azụ ụlọ aga amamaka iko mba ụwa bụ World Cup ịma ya bụ akụkọ a bịara dawapụta dịka akụkọ bịara na-akọ na FIFA amalitela ha ime DR Congo nyocha FIFA ka ọkan na ha amalitela ime DR Congo nyocha FIFA maka gịnị na abịara na-anụ na DR Congo gara kpọrọ ndị na-akpesịghị gbara ha bọọlụ ha gbaa bọọlụ ha na ndị Nigeria ha agbazie bọọlụ ha na ndị Nigeria gbakwasị okwu ebe ahụ Nigeria abịa capitalize na ya bụ ihe so edewe petition but uche is not proper it's not proper no it's not proper kedu ihe na-adịghị proper why na go carry people wey no be na people here ọ bụ na allegedly okay na-akọ ihe na-adịghị proper ihe ka ihe kwesịrị ịdị na-ajụwo Nigeria na-ede petition na-edegide mba DR Congo mgbe a kụrụ bọọlụ ahụ kedu ebe ha gara ọkwa ha na ebe ahụ DR Congo azụọ ha mmiri because uche ndị ha mere set ha na ahịa ego esa akụ bọọlụ awụ ndị ha na ha kedu ndị emere ha expect kedu DR Congo ka anyị nwa uche leenụ ordinary DR Congo eji akpọ Dr. Congo data DR Congo ka anyị leenụ Super Eagles emeri ụnọ lakpuo ụnọ Super Eagles if they defeat ụna go home onye akparasị afọ ya n'ụzọ ọ na-achọwa chee na a ga-abịa mewe ihe gburugburu ebe a a ga-abịa mewe ihe petition maka na uche ịma na enye meriri ya na-agha aja ka ịghọtago ya na ụnọ na-aghasị aja anya bụ akụkọ wee na-akọ na ndị Naijiria chọrọ ịchọkwasara FIFA si FIFA ụnụ makwa na DR Congo gara kpọrọ players ndị na-ekwesịghị ịgbara ha bọọlụ ha gbasị anyị bọọlụ ọ bụ ihe mere ha ji merie anyị biko nyochanụ ya lee ma ha dara iwu ahụ ya bụrụ ma ha dara iwu ahụ be anyị ka anyị kpọrọzie ndị nke anyị ga-agbawazie World Cup Clara ogene onye mere that thing mba DR Congo apụtazie nyezie ala anyị bụ Nigeria warning nye NFF na Super Eagles warning na ha nwakwala si awụrụkwa egwuregwu ha kwụsị ya ha makpala ama si n'azụ ụlọ chọọ n'isi na windo amabanye na World Cup na ha dị qualified ịga ebe ahụ which is true ebe ha na-enweta mmeri na ha ga-agali Super Eagles nwere ndị gbagotere agbago kedu onye ma ị ga-akpa aha ya na DR Congo ịbịa na Super Eagles anyị nwere Iwobi anyị nwere Kevin Bassey anyị nwere Victor Osimhen anyị nwere Ademola Lookman look at you Victor Boniface Wilfred Ndidi thank you nwekwa nwa ada nwokocha Clara Samuel Chukwueze Clara nọdị ya na-atụtụtara ha bọọlụ Stanley Nwabalị ha leenu squad anyị bụ ezigbo squad a star-studded team a star-studded Super Eagles of Nigeria anọrọ ebe ahụ ndị anyị ji akpọ Dr. Congo akpara ha otu akpapụzie ha bịazi ugbu a na-aya aja abeg ụnụ ga-ajụdata onwe ụnụ ebere ya Trump agwala ndị mba Amerịka na-akpọbeghị binsi akpọ akara na-esi na the best is yet to come na ha aṅụ na mgba maka na nke bụ mkpọ na-abịa na ha chere na o tiela ịgba n'ọrụ n'otibeghị ịgba n'ọrụ n'obidebeghị ọ jọsịrị nọ ihe agode
ihe awụ introduction ihe awụ intro na ọ malite ọchịchị dị gono na ahụ Ịchọ m lọwa ụwa ọzọ na Amerịka Amerịka hịa ị na-agakwala nye m chaja m ọ dị oke mkpa ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ ka anyị gbapụ ya ọsọ nyekene anya na akwụkwọ akụkọ Daily Post gezie ntị mụne onye isi oche INEC bụ ọkammụta Joash Ọjọọ Amopitan na-achọ nkwado ndị ụlọ nzukọ seneti dịka a gaji ime ntụliaka elu afọ 2027 bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 agaghị m abụ osote onye isi ala nye mmadụ onweghị onye m ga-abụ osote ya ka Amechi kwuru. Mmadụ anọ na ugbu a n'ụlọ ọgwụ na-anara ọgwụgwọ dịka ụgbọelu bịara kpọkasịa n'Owerri bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye isi ala Tinubu ga-ezigara ndị ụlọ nzukọ omeiwu ala anyị ego atụmatụ mkpata na mmefu bụ 2026 bọjetị ọnụ ego ya dị tarị naira 54.4 bụ 54.4 triliọn naira n'ụbọchị Fraịde echi na-abịa abịa. Ahmed Musa awụsala ọwa na ịgbara ala anyị bụ Naijiria bọọlụ. Uche Nwanyị ọma. Ego atụmatụ mkpata na mmefu nke afọ 2026 54.4 triliọn naira. Atabikwala ire nwanyị ọma. The money long. 54.4 triliọn naira. Ọwụkwa billion. Which is confusing me. Ọwụkwa billion. Ọwụkwa iwere kpe calculator pịa this figure. Ye nwuru ọkụ. Ye nwuru ọkụ nọ ozugbo nụ. Ime ego line na-akpa ahụ ebe a. 54.4 triliọn naira. Hey. Trillion. Kpọọ trillion. Trillion. Kpọọ ha ya ọzọ trillion. Trillion. Repete. Trillion. Ọwụ billion. Chineke mee. Ọwụ billion. 54.4 triliọn naira. Ị hụrụ fọ ahụ mara ya n'elu. Jesus is Isi daa fọ ahụ mara ya n'elu. Hey. Ewega ya ọha ji egbe ma ha alafere ego. Look at you. Look at Mana you. ajụjụ ga-abụ onye ga-ewega ya ebe a. Onye ga-ewega. Wee bụrụ ya ihe a bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na Tinubu aprepa igo ọ hazichaghị ihe ya By Friday. tomorrow lee National Assembly Senate ga-anọ ya House of Rep ga-anọ ya gbemie buru ya otu a And before you know it, ihe awụ budget assign ya na onwekwa na onye ga-ajụ ya sị ego akarịala wepụ kedu ka isi ma arise na this figure ihe dị otu ahụ adịghị expect ịnụ na anabatala ya Chineke ekwele ihe ọjọọ. expect ịnụ na Senate enyego mkwado rep enyego mkwado na ọ gawala agawa ọ gafeela Uche ihe a na-emekwa first reading second reading maka ihe a na jump first reading second reading third reading kịta na-akpa ọkwa akpabi oge aka ihe a ka ọ bụ Bye. and yes Say yes. and ọ dị nwaanyị ọma mmadụ anọ ụgbọelu chichewu ka ihe a kwupụrụ ụnyaahụ mmadụ anọ n'ọdụ ụgbọelu Sam Mbakwe nke steeti Imo nga Uche plen akụkara otu tọkasịa mmadụ anọ ka a na-agwa gị ugbu a a sị emerụrụ ahụ ezigbote mmerụ ahụ ndị ahụ nwetara a nọ ugbu a n'ụlọ ọgwụ na-anara ọgwụgwọ Uche n'ihe na-enwere ike ịkọsụ dị datin dịka ya bụ akụkọ si wee na-aka ma mmasị ụgbọelu ahụ si Bauchi na-aga Port Harcourt bịa chọpụtazie na o nwewela ụgbọelu ahụ ofewela aka iberibe the pilot asị ka ọ landizie na Sam Mbakwe ihe a bụ akụkọ anyị nụrụ rụzie ebe ahụ ozugbo ọ na-efetu gbi ya enwe ya crash ya ya rụzie ka mmadụ anọ na onwe injury mmerụ ahụ n'ebe o buru ibu asị mmadụ abụọ anọ ugbu a n'ọnọdụ amaka eme anọ ugbu a n'ụlọ ọgwụ na-anara ọgwụgwọ Chineke biko lekwa ndị nke ya ka ọ dị nwaanyị ọma Ahmed Musa onye anyị ji akpọ ọkada man mgbe anyị ji ekiri ya o ji agbara ndị Super Eagles bọọlụ ya bụ nwa amadi awụsala ọwa ọ resign ego n'ihe ọbụla gbasatara international football
ọ gbatakwala nụ mami na-aghọta ọ wụsala ọwa ịgbara ndị Super Eagles ala anyị bọọlụ Musa a na-ekwu okwu ya kacha agbara ndị Super Eagles bọọlụ in terms of how many matches. Yes, ọ gbalịrị ọ kacha agba yes if I'm right amaghị m adịkwa right mana eji m n'aka na ya nwa kacha the man mere ọfụma na Super Eagles anaghịkwa m otu o shiri resign ịghọtala mekwa ya n'anya udo kelee onye ukwu kelee onye nta he left this thing akwa ya in peace when the ovation of the loudest yes leave tọrọ ụdọ wụsa ọwa and go his way ya bụrụ na ndị ndọrọ ndọrọ ọchịchị anyị ga-eme otu udo thank you God will bless you for that. Uche ọ bụrụ na this thing na-eme na ihe ndị ndọrọ ndọrọ ọchịchị this kind thing it go good now Nigeria ga-amagbu onwe ile anya na mgbe ị na-achị insecurity akarịala mgbe ị na-achị ndị na-achị na-ebe akwa get resign ya you resign ọ bụ otu ndị ọcha si eme mana abịa n'Afrịka ebe a resign na ndị be gị resign be your kinsmen ga-asị ga ijikwa ahụ are you okay? Ọ dị nnọọ ka ebe ndị community gị gara gara ala kpọga gị obodo oyibo ga-esi oyi na-atụ ebe ahụ na ihe mere iji lọta a ga-eke gị ụda otu a buru gị na keke gaa na airport kara gị otu a were anointing oil na-akwa gị n'ahụ sị taa onye mere gị ihe a taa onye mere gị ihe a ordinary code ka iji alọta ijikwa ahụ ala anyị rere gesi koodu na-atụ ebe ahụ come on go back wee bụrụ ya ka ọ dị nwaanyị ọma Amaechi bụ onye minista na-ahụ maka njem Minister of Transport n'ala anyị ka ọfọma ya apụtala kwuo na ka ọ dị ọ gaghị abụ osote mmadụ onwe onye ọ ga-abụ vice ya uche na onweghị onye ọ ga-abụ vice ya na ntụliaka elu onye isi ala afọ 2027 ihe Amaechi na-agụ mgbe ọbụla ya na-ekwu enwe onye ọ ga-abụ vice enwe onye ọ ga-abụ vice ya I don't know why he's making this comment. Ajụzie ya why kedu ihe mere iji sie ị gaghị abụ vice mmadụ ya sị abịa n'obodo anyị bụ Naijiria ọkacha na mpaghara Afrịka ị hụrụ ihe ọbụla gbasatara vice ọ na-adị silent ọ president nwe elu president nwe ala vice dị nnọọ ka onye ajọ ọsoro dosa ebe ahụ yes don dey look nwetagodonu vice Amaechi ka ọ fọzigodonu nwetagodonu vice ị na-ekwu okwu ị ga-awụ ọ mewatara a ga-agụ n'otu sotu agụ abụọ nwetagodonu vice ya nwa na-ele onwe ya dịka the next president of Nigeria na otu o si ahụta onwe n'ihi ya onye ọbụla na-anaghị ahụta ya like that onye ahụ mara na ọ naghị enweta ya mebi ahụ ga ihe abịa na-agba egwu ga-efụta na-ele ya na-agba ị ga-abịa nnọọ ka ị marakwala ihe na-akụrụ ya nwere ihe na-akụrụ dị o nwere ihe na-elubara Amaechi egwu ọ na-ayọ o nwere ihe na-elubara ya egwu ebere ya ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Punch gezie ntị nwere mmemme ekeresimesi otu ọrụ nchekwa okporo ụzọ FRXC amalitela ijichi ndị ọkpọ ụgbọala na-agbawa awa bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Makinde ekpuola ya hoha na onweghị otu pati APC ọ na-esonyere na ọ ka kọchim n'otu pati PDP. So we dey hear nduche molu akụkọ otu a zelitewere isi mana na person about to leave allegedly na so the other ones onye ka asị enwe ihe dị otu enwe ihe dị otu a enwe ihe dị otu a tutu na mania piom ọ mapụla ọ dị ego ka ọ dị otu ọrụ nchekwa okporo ụzọ FRSC ama na ha ọkwa ejide gị ebe na-agbawa awa ịlara ala ejide gị ebe na-agbawa awa v ịlara ala ị ga-ekwete ị ga-akpachapụ anya ọ bụrụgodị ara na nwunye gị mụrụ nwa ka ma ọ daa agbalawa awa amami na-agwata jiri ya nwayọ maka na ndị a jide gị ejighị gbazuo ekeresimesi amami na-agwata ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akpụkpọ akụkọ dị sitesiman ndị uwe ojii steeti Anambra na ndị ọkpa egbe bandit ejirila egbe kpọrịta ụbọ ebe ndị uwe ojii ahụ napụtara ndị ọkpa egbe bandit a ego ha na egbe ha bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ dị sitesiman na ya bụ otu akpụkpọ akụkọ dị sitesiman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụzọ dị mma na ndị ndu otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC ezukọọla na Abuja
anyị anaghị agba okwu megide nkewapụta a chọrọ ikewapụta steeti akpọrọ Anioma steeti ka gọọmenti steeti Delta kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman. na ya bụ otu akwụkwọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọ ikpe amaana mmadụ 3 ikpe maka ịtụfu urewure n'ụzọ na-ezighị ezi na steeti Imo. eji m n'aka na ị nụrụ ya nke ọma. amaana ha mmadụ 3 ikpe maka ịbịa nnọọ lee urewure tụfuo ya n'ụzọ na-ezighị ezi na steeti Imo. ihe a bụ akụkọ anyị nụrụ yesterday na steeti Lagos. na ndị steeti Lagos akpọpụla ha mmadụ 3 n'ụlọ ikpe maka na ha gara aga lee urewure tụfuo ya n'ụzọ na-ezighị ezi. ma ha chọrọ iji ndị a mee ezampụ. gọọmenti steeti Imo ihe ahụ nice one. eziokwu ihe ahụ gịnị nice one. ọ dabara adaba onye tụfuo urewure n'ụzọ na-ezighị ezi kpọpụ ya n'ụlọ ikpe kpee ya ikpe. ihe ahụ ofense ka ọ wụ ofense ka ọ bụ o wee bụrụ ya. Clara n'ụbọchị ụnyaahụ ka akụkọ bịara sepụta dawapụta na ndị uwe ojii steeti Anambra na ndị ọkpa egbe bandit ejirila ha egbe kpọrịta ụbọ. eziokwu ha na ndị uwe ojii bidoro gbawa ịgba agbakọtala ha egbe a. jiri waya dị ma nga ka agbaghị ya. Clara agba nkịtị. Calm down. I'm trying to demonstrate the uwe ojii. egbe ọ na-adị soft. egbe na-adị harsh no. agbakọtala ihe a. ndị ọkpa egbe bandit a pịam agbahapụ ụgbọala ha manye isi n'ime ọhịa. ndị uwe ojii achụ ha gallant officers m ihe ekwe na-akọ. chọ dị ka ilere wọfin wee chụ ha nnọọ gbirigbiri ha amanye isi n'ọhịa abịazie ejichizie ụgbọala ha gbahapụrụ ihe mbọmbọ ọsọ. asa achụwaziela ha ụgbọala ahụ hụtazie egbe ogologo pompashon otu egbe ọwụ bụ otu ọnụ na ego asị karịrị over 600,000 naira anapụtara ndị a nakwa ọtụtụ ihe ndị ọzọ gosiri na ndị a bụ ndị omekome. eburuzie ego ahụ laghachi n'ọfịs ha. kudos Anambra steeti police ụnụ agbalịala. ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị elebazie ya anya bụ okwu a Umahi kwuru na Tinubu emeela nke ọma n'ala Igbo. anyị wee na-ajụ gị sị ị kwenyere n'okwu Umahi kwuru ka ọ bụ na ị kwenyeghị? a sị gị nyekenee ihe Tinubu mere n'ala Igbo pacent si n'1% ruo na 100%, 1 to 100%. kedu pasentị ị ga-enye ya? gaa na Facebook soro ibe gị zibatara anyị ozi. anyị lọghachi anyị arazie ya bụ dara ka ọ dị dadar. Echo FM 100.7, the fresh news people. aha ndị be anyị nri ọma agbakwala nọ n'ahịa o. ndị Eve Green Food ebuterela anyị nri ọma abụọ bụ ericha ahụ akwụrụ chim. ọ bụ Eve Green Vita nakwa fufu flour. yes so Eve Green Vita bụ nri ọma ya bụ ị na-elo akpịrị ga na-egwu egwu. o nwere akụrụngwa ndị ahụ dịka chisike ha. o nwere fiber ga-eme ka ị ghara inwe weight rie nne. Eve Green Vita nwere vitamin A n'ime ya. ị ga-eji ụdị ofe ọbụla wee lodaa ya fiam. kedụzi maka fufu flour? ebe ahụ ka nke bụ nri dịzinụ maka na arụrụ ya n'ụzọ pụrụ iche o nweghị isi bịa nwee carbohydrate nke ọma n'ime ya nakwa protein iji nyere gị aka ịnọrọ n'ezi ọnọdụ ahụike. naanị nkeji 5 ka ị ga-eji mee ya na-ejighị gbawa ọsụsọ ọbụla ịsụ ya asụ. o nweghị abụba n'ime ya, o nweghị cholesterol, ọ bụ naanị akpụ ka eji rụọ ya kpọm. nri abụọ ndị a dị na 1 kg. ị ga-azụta ya n'ọdụ ahịa ọbụla dị n'ala anyị. ngwa sonyere anyị na Twitter, Facebook nakwa Instagram @evegreenfood maka ajụjụ ngwakọ KC Salt Stadium Lane Owerri na 08037584372 maọbụ 09077598814 maọbụ ịkpọ Chukwuemeka Relief Market 08035853483 08035853483. Eve Green Food, rie nri dị mma ma nwee ezi ọnọdụ ahụike. ihe a bụ ozi nkọwa banyere mmemme anyị. oge ahụ eruola n'afọ ekeresimesi agbarala nnọọ na-abịa o. ya mere ndị ụlọ mgbasa ozi Eko
FM chọrọ ịgbara gị ekeresimesi site n'itinyere gị jara n'ozi ọbụla ị kpọrọ ụgwọ ya ịgbasa n'ụlọ mgbasa ozi redio anyị gekwa ntị agbajọkwala ohere ọma ime ka ọha na eze mara maka ihe ahụ ị na-eme mgbalezie ka ya bụ ihe ga-esi adị malite n'abalị mbụ nke ọnwa Disemba na-abịa abịa ruo n'abalị 31 nke otu ọnwa Disemba ahụ ịnwa anwa kwụ ụgwọ ịgbasa ozi gị ugboro 10 anyị ga-agbasara gị ozi gị ugboro 2 n'efu ya bụ pay for 10 slots and get 2 free ịkwụ ụgwọ ka anyị gbasara gị ozi gị ugboro 20 anyị ga-agbasara gị ozi gị ugboro 5 n'efu ya bụ pay for 20 slots and get 5 extra slots free ịnwazi anwa kwụ ụgwọ na redio anyị ịgbasa ozi gị ugboro 30 anyị ga-agbasara gị ozi gị ugboro 10 n'efu ya bụ pay for 30 slots and get 10 extra slots free nwanna kai jiri ohere ọma were ụlọ mgbasa ozi Eko FM Owerri kwalite ihe ahụ ị na-eme mgbakpọtụrụ anyị ugbu a site n'akara ekwentị ndị abụọ 0707 491 3440 0707 491 3440 ma ọ bụkwanụ 0707 491 3436 0707 491 3436 ma ọ bụkwanụ gị gbara bịa n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 dị na The King Square nọmba 4 Ajoku Street off Federal Road dị n'Owerri cheta ị ga-emerịrị ihe ndị a anyị kwuru tupu gị rite uru ndị a anyị na-ekwu maka ya Eko FM anyị nwa bụ ndị na-eweta akụkọ mgbe ahụ o mere. Don't break it again, oh. Fig Media, in collaboration with Honorable Hannes Dibejako, Commissioner for Culture and Tourism, presents Owerri Cultural Carnival, exhibition of masquerade, dance, music, drama, power tussle, and comedy, featuring the best superstars in town. MC Chooks, Mazi Dodge, FK, Acharaman, Rancy, Frequency, and DJ Sako Gapekashide at that night. Date 10th of December, Intervillage Match kicks off. 30th December, 10 a.m. masquerade and cultural dance exhibition. 31st December, 11 o'clock, cultural concert, venue, Njemaze by Moto Street, Owerri, Imo State. Gate fee regular 2K. Aleni table 10K. Mbari table 20K. Sponsor ROS Lotto, Manjaro Water, Genosis Gadget, Festac Hotel, Ebokia Pharmacy, Honorable Chidebere Meribe, October 11 Restaurant, Casa Mimosa Hotel, Eman Satraco Akanere Rice, Schoolboy, powered by DMW Movies, packaged by Fig Media. For more inquiries, make you call 090-2121-2634 or 0810-3927-377. Official media sponsor Eko FM. Owerri Cultural Carnival, our culture, our life. Noel, I beg you give me urgent 2K. I want Jackpa. Jackpa to where? With 2K? Yes, so at Posh Cuisine this Christmas, you will get a Jackpa pack of rice and chicken combo with a chilled drink to wash it down with just 2,000 naira. I beg, all I want this Christmas is food. Posh Cuisine and Lounge is located at Sam 23 Plaza by Oyi Junction after Rochas Market, Ebada, Imo State. Call us on 0913-102-2764. Follow us on Facebook and Instagram at Posh Cuisine and Lounge. Posh Cuisine and Lounge. Good taste, comfort, and luxury. To Financial Services Regulation and Coordinating Committee, FSRCC, tinyere National Broadcasting Commission, NBC, Johere Adoho obodo aka na ntị banyere ndị na-atụ mgbere ego iwu akwadoghị bụ Illegal Financial Operators, IFO, nke na-eme ka ndị mmadụ ghara inwekwa ntụkwasị obi ọzọ tinyere na ngalaba na-ahụ maka ego na Naịjirịa enweghị nkwudosi ike. Ha jizi ohere agba ndị ọha obodo ka ha kwụsị ịtụnyere ndị na-atụ mgbere ego enweghị akwụkwọ ikike. Ị nwekwara ike ime nchọpụta banyere akwụkwọ ikike ụlọ ọrụ dị otu a site n'akara webụsaịtị ndị a www.cbn.gov.ng, www.nicom.gov.ng, www.pencom.gov.ng, www.sec.gov.ng, www.fsrcc.gov.ng. maka inye mkpesa banyere gburugburu ego n'ụdị ọbụla kpọọ CBN 0817-665-7060, SEC 0209-462-1168.
0916-772-3240. Ozi Asinaga, FSRCC. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. You don't wanna evil, baby Natasha. You don't land up for Igbo, baby come back here. I give your papa my money, I give your mama my promise. Anaga ma na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga ọnụ anaghị ezu ike ma ọ na-atachaghị ihe ọkpọ ka ọ dị Igbo mụrụ nze ma ma ọzọ ka ọ dị Igbo mụrụ nze ma ma ọzọ biko gere n'ọkwa olili ozu a n'inye Chineke ekele maka ndụ obere nke ọma anyị na-ekpepụta ọnwụ nwanne anyị nwanyị nwunye anyị nne anyị nne nna anyị na nne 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 nna anyị bụ Lady Oriakụ Happiness Cecilia Esenwa bụ onye a na-eto ụka egbu mgbalezie ka esi hazie usoro olili ozu ya n'ụbọchị Fraịde echi na-abịa abịa bụ abalị 19 nke ọnwa Disemba anyị nọ n'ime ya ọkụ elekere 8 nke ụtụtụ ozi ya ga-ahapụ ụlọ ọba nchekwa ozu ma gaa n'obodo ebe a mụrụ ya o jiri nkeji 30 gata elekere 8 nke ụtụtụ ụbọchị Fraịde ahụ a ga-eburu ozu ya gaa n'ebe a mụrụ mama ya ụfọdụ nkeji 10 ka ọ kụọ elekere 9 nke ụtụtụ ahụ a ga-anabata ozu ya n'obi eze bụ ebe eshi nke Nkwere bụ His Royal Majesty eze barista Dr. Chijioke Ọkpara ga-anọ nabata ya o jiri nkeji 30 gata elekere 9 nke ụtụtụ a ga-ada ozu ya n'ebe obi n'iyi ime obi Avenue ọ kụzie elekere. Welcome to Umokwa community in Isialambano, a land of serenity, lush green landscape, and breathtaking aerial views. Here, nature hums in harmony with tradition, a place where the sunrise kisses the farmlands and the wind whispers stories of heritage. Today, these peaceful havens become the stage of an extraordinary adventure, the Ojezeribodo Search Contest. As the Echo FM theme arrive, excitement ripple through the air. The people of Umokwa welcome them with warmth, smiles as bright as the morning sun, and hearts full of stories untold. Umokwa obodo nwere ihe eji mara ya. Ị ga-ahụ ekele gị unu. Ọgụ okorobịa, ọgụ pam, okirie, asị gị ego igwe. That shows you the spirit of unity and development in our community. Symbol of this community nkwụ. Ọ ihe ji buturu n'ike nkwụ ka unu hụrụkwa na ọ ihe ndị gosikwe na obodo anyị na-apụta. Anyị egosi unu mmanụ si na ya ka unu hụ. You can reference that. Now, o nwere traditional cuisine ma ọ bụrụ ndị na-ekwu okwu na radio. Nni eji mara ndị Ụmụnkwọ. Secondly, anyị nwere ihe afọ na-eji akwa ndị ọbịa. These are traditional symbolic things na omenala Igbo. Ndị ụmụ nwaanyị Ụmụnkwọ rakwara ahụ ha ọka fọrọ anyị kapanji bupụtakwa akịdị Ụmụnkwọ oke na-akpọ akịdị nshansha. They speak proudly of their roots, a heritage woven with resilience, unity, and pride. Today is no ordinary day. Their beloved community has been chosen for this month's contest, and the joy is infectious. Ojezeribodo is just like a symbol. Anyị na-ahide ya ahide. Ahaideala ya n'obodo na ikekwe na amaghị mgbe a dara ga haide ya. Mana ahaideala ya ọ nọ n'ala ụlọ. Anyị emeela na kansụl ime obodo Owerri West, mee na kansụl ime obodo Owerri North.
mee n'ọtụtụ kansụl ime obodo dịgasị iche iche. As God may have it, ya bịarute na kansụl ime obodo isi ala mba nnọọ. And that isi ala mba nnọọ anyị asị oke n'ọhụ n'obodo Ụmụnkwụ ọkwa ya ka anyị ga-anọ eme ya wụ ihe nọ n'Ụmụnkwụ wụ onye mejue ọma ya so mechiri ọma, onye mekanụ ka ọjọọ anyị agwa ya so mege ọjọọ. Palace anyị wụ Palace of Peace or Palace of Justice. Ọwụ ebe emegbuwe gị ibe na palace gị nweta ezi ikpe agha na-ekpelela onye ọmara ma iji ego ma iji ego. Mgbe ọ bịaga na palace Ụmụnkwụ, ịbịaga sị na ọwa ya bịa ya ebie ihe ọbụla ekwu na palace bụ final ọwụ ihe Ụmụnkwụ niile kwatụrụ. Echere m na alapụla nwaanyị ọbụla na-ele ihe ya anya n'ihu na-ewe agba yiri eyi ka ya agapụla anyị. Ndị ekpe efe isi mbuzi anyị nụrụ na ekwuru mkpa na anyị nụrụ ga-anụkọ n'ọfụma. Ndị etikwuru mụ na abụ nne anyị nụrụ ga-anụkọ n'ọfụma. So n'aha ndị Ụmụnkwụ dịka ndị President General n'okpuru okwu ya agakọ n'ihu. Onye isi Council of Chiefs na-ekele ụlọ. President General ebere Chief of Ụmụnkwụ nọkwa ya ekele. Onye isi ụmụ nwaanyị ekele sekretary ya nọkwa aga ekele ụlọ. That's none. The moderator sets the tone. Clear, firm, and thrilling. The rules are simple, but the facts is not. And just like that, the countdown begins. The search has begun. Nwata bute ya ihe ọma, okenye bute ya ihe ọma. O jesuru obodo, o mere ka a mara ihe na-amasị obodo na ihe obodo na-asọ. Asị ya hịọtọwa. Oje zuru obodo ya mma. Oje zuru obodo ngwongwo. Oje anya apụọla ya mma. Oje zuru obodo ngwongwo. With eyes sharp as hawk and hearts pounding with adrenaline, the contestants dive in, scanning, searching, racing against time. All eyes on me, I'm on fire. All eyes on me, oh, I'm on fire. Body is banging, I'm on fire. Skin it, all out, I'm on fire. My energy on high tension, I'm on fire. Thank you, dimension, I'm on fire. I can live my life for all my friends, I don't send their papa. Yeah, yeah. I can live my life for all my friends, I don't send their papa. Yeah, oh yeah. Shine bright like a diamond. I'm on fire. Stand tall like a stallion. I'm on fire. Oh, dara na dem mera ya ko de dadara. Anaga na-agarubeghị ebe a na-agala egili ije ka bụ gawa. I'm on fire. Thank you, dimension. I'm on fire. I can live my life for all my friends. I don't send your papa. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ anyị alọghachiela ịbịa n'ọra ya bụ dara ka ọ dị dadara. N'ụtụtụ taa anyị ga-eleba ya anya bụ okwu ahụ Umahi kwuru na Tinubu emeela nke ọma n'ala Igbo. Anyị wee na-ajụgasị ikwenyere n'okwu Umahi kwuru ka ọ bụ na ikwenyeghị. Asị gị nyekenee ihe Tinubu mere n'ala Igbo pasentị si n'otu pasentị ruo n'otu narị pasentị 1 to 100%. Kedu pasentị ị ga-enye ya?
mgbanụ gbalịa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20022 0911 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014 maọbụ gị gaa na Facebook soro ibe gị zibatara anyị ozi nke ọbụla ị ga-eme n'ụtụtụ agbalịa gbuo okwu gị nkenke ma asị mmanụ akara dị otu onye ratụ ibe ya ratụ. Ịbọọlachi. Ụtụtụ ọma Uchenna Clever Ọnụọha Yila Clara Bekee Shell olotunu mere n'ụbọchị taa. Anyị dị mma onye eze lobo o teekwana ụwa mara unu mma. Krismas a ga-amara anyị niile mma n'aha Jizọs. Ịgwakwa gị eziokwu okwu Umahi kwuru ekwesịrị ịga cheki anọ m ekwula okwu nwoke a ya kwesịrị ịga cheki DNA test ya marakwa ma onwe ezigbo nwa afọ Igbo n'ihi na ọtụtụ okwu na-esi ndị a nọ na-apụta gosiri na enwe uru ha na-abara ndị Igbo okwu o kwuru enweghị uru nọ n'ime ya n'ihe ndị Igbo latiga ọ mara na o werele development niile ihe mgbe ha na-echitere mgbe e nyere Minister for Work o werele development niile gaa na obe ndị ofe mmanụ nwanyị ma esi na o jiri ka ị gaa n'ugwu ndị Hausa so enwe uru anyị nweteberele n'ọchịchị ọha tụrụ asị site n'aka Tinubu ọ wụkọ ha mmanụ n'ụtụtụ ụwa mara unu mma. Ya gaziere gị ịbọọlachi. Ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ ma na steeti Imo. Injinia ya gazie. Ọ injinia Frank Ude Belebe na kweshi mama Ọta Douglas uche ma Dave ma ihe ahụ okwu a na-awụ anyị ma enwere ihe discuss yesterday maka mmadụ inwe shop otu mmadụ ga-esi eme ka shop ega nke ọma so ihe mere ka shop enwe ike na-aga nke ọma ihe a shop ka o mepere so ihe a ebe o si eri mana ya bịa chefuo na ofu onye anaghị ekwutere millions of Nigeria that's 92.2 million ya nwa na-ekwute ọnụ ya but ọnwụ na-abịa na ihe President Buhari rụrụ n'Imo steeti mụ na onwe m kara echekwa eche na-achọ ya achọ ihe ndị ahụ nọ ọ masịrị m mmọnwụ mmebi ka anyị ma mmọnwụ n'eche but ọ bụ na ugbo nwebe ihe mma m hụrụ ndewo ya gaziere gị ewo nke a kọchapụla biko gbalịa akpọghachie iwe nwee ike tinyeke n'ọnụ na ya bụ okwu anyị ji n'aka n'ụtụtụ a ka ọ dị anya ahụ n'ozi gị mi ama asị hụrụ these two ha dị very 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 funny. Ịbọọlachi. Ụtụtụ ọma Lawun Chief Bright Agụ ana m esikwa n'Ọhabele London nọ n'ụbọchị m akpọ dịka Olumbaise onye eze Lobo kwuru Umahi David Umahi ekwesịrị ịkpọrọ ya ma DNA ekwugo okwu ya inyocha n'ezie ma ọkwa nwafọ Igbo ekwesịkwara ịkpọjetu ya lee ndị dọkịta ndị ahụike wu ndị big man ibe ya ka ha nyochapụrụ ụbụrụ ya maka ya kwuo taa ya ekwuo echi ya ekwuo nwanne echi onwe nke na-adaba adaba n'ihe anyị na-ahụ ya wụrụ ma onye isi ala wu Tinubu asị m nwa na onwe m nye ya pesenti ihe o mere n'ala Igbo aga m enye ya 0%. Umahi ọ na-ekwudi na o mere na ndị Igbo ihe ọma ọ bụ n'ọnọdụ a nna ikwu Emmanuel iwu anya ma eji aga mba chọgitere ihe gbasara Nnamdi Kalụ nwa na Abuja taa Nnamdi Kalụ edowele ya na ụlọ mkpọrọ ama na Chineke ga-eme ebere ọ gaghị anọ n'ụlọ mkpọrọ ahụ ọ ga-apụtarịrị ya na ebere Chineke onye nwe onye isi ala taa kwụ nna ikwu Tinubu ma ọhụ ndị Igbo selụrụ at ma ọhụ ndị Igbo Tinubu okwucha ọgwụ ihe niile anyị na-ahụ n'ala Igbo o nweghị ike mgbe Tinubu bara n'ọchịchị o nwebeghị otu ọdịmma m ga-asị ọwaje n'ala ọha ji mmanụ niile Naijiria na-eyi ụzụ n'ala ọha ji onwe ụzọ nọ n'ala ọha ji onwe ọkụ nọ n'ala ọha ji ebe ma nọ n'Imo steeti kedu ihe Dave Umahi na-agba anyị asị ka ọ na-asị Lawun Chief Bright Agụ udo dịrị unu. Ndewo ya gaziere gị o wee bụrụ ya ka ọ dị anya ahụ n'ozi gị n'ụtụtụ a ezigbote ọyị m Collins Osuagwu onye ji Clever Clara nwoke ọcha nakwa ndị na-ege ntị na gbasara okwu ahụ Dave Umahi kwuru na gịnịkwanụ ka anyị tụrụ anya n'aka ya
akwa ị na-aghọta na ị chọrọ ka a chụọ ya na ọ na-ereti ihe Tinubu mere n'ala Igbo 5/100%. Ya gasịrị gị nọ moshọn si Imopoli gaa n'ihu nwaanyị ọma. Na nke a si n'aka eze egbu ọ si biko uche o ji Chineke na-arịọ gị ego ole wụ chaja ahụ. How much is the charger? Kwuo ya ugbu ọ na-ege ntị. Ị ga-azụta nwu ma chaja, ị ga-aga mu Zimbabwe ga-azụta chaja. Uche ịwa na toy around the world, gwa ya ego ole ọwụ. Don't worry, eme ka m dị nsendị ara gị na meseji. Ebe ọmachi abụọla m uche na Clara. Good morning. Ndewo. Abụghị uche from Weather. Okay, gaa n'ihu. Ihe m na-ekwu na ọchịchị ọbụla na-enwere kind of lailai person. Nke ọzọ bụ lailai Muhammad, nke ahụ lailai Umahi. Onye nye Tinubu mere anyị. Ya gaziere gị. Ngwa gaa n'ihu, ọ dị ka ozi eze best ahụ agụchabeghị. Eze best, eze egbu. Ọ sị David Umahi na o kwuola nke ya dịka onye otu APC ọwụ, onye otu pati APC ọwụ. Mana ga echetakwa na ndị Igbo wuo ohu nye ala anya bụ Naijiria. Ọ dị ego. Ka ọ dị anya ahụ n'ozi gị n'ụtụtụ a, Injinibe Charles Chimde ọsọ ụtụtụ ọma beautiful couples. Isi Owerri zibata ozi gị. Isi nwebeghị ihe ọbụla Tinubu mere ndị Igbo na-abụghị bịa na-agagharị to and fro na-agagharị ka obodo anyị aha na-aga mba ndị ọzọ. Ọ sị Chineke nyere anyị aka, ya gaziri gị nọ. Ịbọọlachi Uchenna Clever Ọnụọha. Ụtụtụ ọma. Aụsati onye si ụmụọdụ agbapụ okuku akpọga. Uchenna Clever nwoke iwu Umahi chetu m si o nwere isi ọgụgụ ọ bụghị ije skuulu ma ọ ewe onye nwere amamihe dị iche. Nwoke enweghị amamihe. Ebee ka ihe na-eme na obodo nye kamachi Imo steeti ya dị ekwuche mere elee ihe mere o burule moto bịa na Imo steeti ihe megere ebe niile anya kpọgharị ya bụ ihe agba prezidenti si ahụ megere elee ihe megere nwaghị eji ha ahụ oji ha ahụ ahụ onye ụlọ bekee ga-eleta atụmanụ wee bụrụ ya gaziri gị nọ ewe nke akụchapụla. Ịbọọlachi Uchenna Clever onye dị mgbọga na Ịbọọlachi. Ndewo. Ọ Mike oke nwa mbite na-ekwu. Uchele eke ekwughị ebe Umahi a na-amelekwe nwoke ohu Uchenna Igbo ji na-eli ole dị ha na-asị Tinubu ọwụ ya ga-akpa m ihe Tinubu mere wee prezidenti mere ọ ga-akpa m kọwa m ga-eji anya m hụ nye prezidenti mere ọwụda ego ndị prezidenti bi wee mba niile na-adịka onye nwe anyị oche ngaji ya ejide nwacha na na-ele m anya asị ka ọ na-amapụrụ m amapụrụ mmadụ ejide na-eji ndeji anya ụgwọ ma arachapụ ọtọ ole dị ihe mmadụ na-ekwu dị ọwụda oyile anyị na-ebe na-adịka ịhụ impact ya okwu ka ahụ kwuru adabaghị adaba ọwụdị nna nke Kanu akpọrọ je kpọchi ọwụnye Tinubu mere anyị ọ tụrụ mkpọrọ ebighị ebi uche iwe dị m iwe ama gbapụ iwe dị m ya gaziere gị nọ. Ezigbote onye m Chief Ben Okwu ọnụ si Awaka ọ sị hụrụ Dave Umahi a na-ekwu okwu ya onye ka dị ego achọghị m ikpe oke ala redio na mfatụ ọ bụ onye oti mkpu ọ sị abịa kpanụ n'ihe Tinubu rụrụ n'obodo anyị n'ala Igbo na ị na-asụkọ ya naanị 5%. Ben Okwu ọnụ ketekwa n'ebe 95 gara ọtụtụ ndị ime ya si 5%. What is happening? Ka ihe na-eme na president Clara gaa n'ihu na Facebook anyị. Na nke a si n'aka Chief Ben Okwu ọnụ. Ọ ya maka ngụrụ ugbu a. Na nke a si n'aka Joy Lebechi. Ọtụtụ ọma my wonderful friend Eko FM. Ọsọ hụrụ anyị n'anya nke ukwuu. Na ọ nakwa n'ihe anyị na-eme na-amasịkwana ya. Ndewo. Nke gị na-amasịkwa anyị. Otu oku ka anyị nwee ike chịkọlata ya n'ụtụtụ a. Ịbọọlachi. Ya gazie. Nke agụ. Ndewo.
ya ewutele gị n'ọnwa oke agụ ikuku na-enyetụ gị nsogbu ka ọ dị anyị ahụ n'ozi gị ibe ogwu egbula m ọsọ ụtụtụ ọma anyị abụọ na Umahi na-ekwu okwu ya ka ọ dị relevant n'ọma nke bụ eziokwu na-asị ya skọ ya ihe Tinubu mere n'ala Igbo na ọ na-skọ ya Tinubu naanị 3%. Chineke, very poor, very poor, very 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 poor. Ka ọ dị anya ahụ na nke gị nnọrọ m Davidson na ọsị uche na Clara ụtụtụ ọma na kedụkwana ihe anyị tụrụ anya n'aka Umahi na nnụnụ nwere otu nku ha ji efekọ ọnụ na ị na-ere eti Tinubu 0/100% ihe o mere ala Igbo na onweghị otu mkpụrụ ihe o mere n'ala Igbo. Ọ dị egwu amami na weta ọlara nke a bụkwa iji wee chetara gị na adịkwa m mfaya nyekwa nchaja m tupu m ereja gị. Kodi Igbo mọrọ nze ma ọzọ ndị ọbịa anyị esogo ha na line ịbịa m nnọọ ka ọnụ mara nke ihe mere ha ji wee wechaa ihe kpọrọ ha ije n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharị n'oge na-adịghị anya anyị na ha ga-abịa nnọọ n'ọwawa mba ifolo agagharịkwala agagharị. Mana kilomita ana basi kwa shaba emana voice mo lafiya niwe kana wada niwe